ebe ka anyị na-eje Isikwe day 26 Isikwe day emi Isikwe na ya. Hey! Chineke ndị Isikwe ndị isi na-ekwe ekwe. Hey! Isikwe day a ga-akpọtụ ama m ebe isi abịa ọwụla ewu nwa ga-abalị Isikwe furukwa ụzọ bịakwa be mama ukwu before 25 or 25 maka 26 o nwekwe movement mata ụdịrị moto ọ sọrọ go parapa ha bụlu woro ọkpa isi la abụọ igegide gba fụọ ụmụ akpụ fụọ bulago garịbala Isikwe niile ka ọ bụla eftala ọgụ onwe ka mba ọrụlụ nke mma shọkụ. Hey! Isikwe day la ọkwalo 3 years ka ọ na-aga ihe ịmala Father, Son, la Holy Spirit ewuchim ọ na-akpọtụ n'Isikwe day maka ọwụrụ la lema la ihe mmemme bọchị a fọtaba ishie rie m ishie nke wirie ka mba ọrụlụ wa akala onwekwe pin onweghị pin enwe ihe ọwụla akọnye ọwụla bọchị ya ndị Isikwe take go care of that gbagotebe n'Isikwe day maka la ime isi ewuchimo erotem la 26 ya ma ndo abadala la eme meeting nke ha ma ndo Elugwu la eme meeting nke ha ma inyi la eme meeting mala nda ekwula nkwori oriri biam oriri ho oriri biam lalu ọla akpọtụ. Hey! l'Isikwe day la mọlụ Isikwe la azụ ụlọ ba anyị that's ọwụwa fence la gijigbam abịalakwa ịkwe ka. Hey! ọwụkwa sọsọ ịmakwala egwu ndị ike agala agbụ ya ọwụdụ sọsọ l'Isikwe day emeka Isikwe day 27 ayaka day ayaka mansion ebe gala aga awụla ofu Isikwe a ewuchi m asị nka mba ọrụ ulula ihe na-emekwe ihe ga-eme ndị ihe niile memewu ihe aṅụrị ọ na-achọ anyị ụchọ mgbe ihe ọma na ihe aṅụrị mmemme laba anyị asị ngụla enwe pin ala onye ọkọlọkpa ala ịla lata ka nwa afọ ị ga-alachi ya kwa n'udolo ọṅụ ka ngwụsalụ wee kperele isi ịnyara akpa bịa ịla ala ikoru ngozi ala ngozi ka mma agozi ndị niile mma bụ Isikwe day ameme we invite shibishi ihe eme gwụcha shibishi nọ gbachia Isikwe ogologo aga ihe ahụ ihe ịrịba ama ihe gara eme. Hey! Isikwe day Isikwe day Isikwe ayaka day ayaka mansion lechekwe geche. Hey! Do ekwuru m ihe asịsị ekwule amaka ebi onwekwekwere nshi m mụkpa ha la nwere ayaka day iwuchi eye